egwu nwa agụla bịa o, egwu nwa agụla eseitewo, egwu nwa agụlụ nnọọ Igba ma odezulu Igbo. nwa ka nwa
ebe nwa ka nwa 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 nwa ka ego nwa ka nwa nwa ka ego nwa ka ego nwa ka ego Igbamo Odezu ụlọ Igbo na-egwu nwa onye agụla abịa Igbamo na-etili chi m ọtụtụ na-ajụ m ajụjụ kedu ebe njeli mụwa egwu ejeli mgbe onye mụwa egwu na chi m ziri m egwu a na mụ na-egwu nwe emekata gị ife maka na njụ na mama ntị ejeli m zụba abịa ma mmụọ nwe egwu jụla jụọ ewu ji mee ejeli m lụba ọlụ oyibo ma mmụọ nwe egwu jụla jụọ arọbi na-agụ m wee sị ka ntiwe egwu ka egwu nwa bụ egwu ụmụ nwoke ma mmụọ nwe egwu jụla jụọ egwu onye agụrụ ji etiela ime egwu a egwu nwa bụ akala aka gị mgbe tibe mkpu ọ bụ mụ na onye yi eje Igbo enwe ezu nne m mgbe oye bịa ili nwa na m enwela mmadụ ikolikoli ewuchi m emesiri m wee bido nwaba egwu tata na mmadụ abịawo anyị etitewo mmadụ n'egwu ọkwa mmadụ ka eji aka egwu onye agụlọ mbụ na-ebele chi m Igbamo Odezu ụlọ Igbo mmanwụ wee olu eko na-eji na mụ na egwu na-eme Igbamo jembe enwe ilo egwu m ji eji igwe jee olu ọkwa anyị jele n'ugwu egwu duzi ekwu dị ike eji eje mba Ebube Chukwu ụzọ n'inyi na-ese ike Chukwu eze ike dọnụ na India nwanne m ọgọ ya dịrị m odogwu meli m ọgọ nkwete Igbamo ekene gị say ọkọ dị ọkụ osime ude egwu egwu na m ogbuevi nwanyị na n'ụka mụ na-ebele nuo odogwu ụzọ alaezi abazala afụ nwa echeta nne ya afụ nwa n'iso n'ọmaba nna m ochie na-egwu ikpele m na ọ bụ onye ka egwu na-ekwuo Chief Barrister Sir Ezenna Jioffor KSJI okpuru ọra ndị Igbo niile afụ nwa echeta nne ya George Advocate
Knights of St. John International 450 commentary n'uyo afụ nwa Odezulu Igbo mmanwụ na mmadụ ka eji aka o mmadụ ka eji eje obodo ana okpulu ọrụ agede ụmụ ntị n'onu o nwere ive mma gwa yi ebe ị na-esili Igbo enwe ezu egwu nwa onye agụlụ anya wee meli ma ọgọ n'egwu chinwe onye agụlụ ga-emeli gị ọ ga-ịfụnanya egwu nwa onye agụlụ mụ na-egwu Igbo ma Odezulu Igbo mmanwụ ayeye egwu nwa agụlụ abịa anyị esenitewo egwu nwa agụlụ esenitewo Odezulu Igbo nọ mụ na-egwu egwu nwa onye agụlụ mụ na-ebe Odezulu Igbo nọ mụ na-ebe ichi m Igbo ma Odezulu Igbo mmanwụ egwu nwa agụlụ abịa egwu nwa agụlụ esenitewo egwu nwa agụlụ nọ Igbo ma Odezulu Igbo egwu nwa agụlụ abịa egwu nwa agụlụ esenitewo egwu nwa agụlụ nọ Igbo ma Odezulu Igbo egwu m ji eji Igbo eje olu ọkwa anyị jela na m luwekwu dị Innocent Chidozie Oloyibu ego Federal ofu nwa na anam nwa m n'iso na mmanwụ onumekene gị kedụzi maka mkpụlụ odogwu na Etiopia Ikechukwu Dr. C mkpụlụ n'iso na maba oloye si mụ kene gị na nwanne mmadụ abụlọ ihe ewu chime ayokokoko malabije egwu na-echebali meza ama obele nwa chi na amaloji ọ bụ onye ka egwu m na-egwu Mr. Na-edozi eze ama dozi pati n'iso n'ọmaba CEO dozi pati Autolinks Limited abịata ya ka eji malodogwu importer and exporter dozi pati na ịmalụgio Igbo ma Odezulu Igbo mmanwụ ọzọ na mma n'aka na-eti Igbo mụọ emeluga akwa egwu nwe jewa na-amụ na mma na anyị na-aba na chi mgbede jiri kwe nwa ka nwa ebe nwa ka nwa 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 nwa ka ego nwa ka nwa nwa ka ego nwa ka ego nwa ka ego